ọdịnala bụ ka ọ dị mma, mee ya n'ụdị dị mma, mee ya n'ụdị pụrụ iche, mee ya enwe n'obi abụọ. Ọdịnala bụ ka ọ dị mma, ụmụ Igbo mee ya n'ụdị dị mma. Ụmụ Igbo ekene m ụnụ, ụmụ Chukwu okike abịama, ụmụ ndị mbụ na ndị ekede, ekenekwa m ụnụ. Aha m bụ Ezenwaanyị Ogechi Ọpụrụ Iche. Ndị be anyị, abụ m dibịa nwaanyị, eji m okwu ọnụ, mmiri nakwa ihe niile dịka chi si wee kee ya were na-azọ ndụ. Ọ bụrụ na tata bụ izizi gị isonyere anyị, asị m gị nnọọ maka isonyere m. Ọ bụkwa na ịdị mbụ wee na-esonyere m, asịkwa gị nnọọ ka anyị gaba n'iru, n'ihi na afụrụ m gị n'anya. N'ụbọchị nke tata eji m nkụzi wee bịa, nke isiokwu ya bụ ịgọ mmụọ dịka nwa afọ Igbo. Ekenekwa m unu. Okwu m na-agara n'ụbọchị tata n'ebe ụmụ nwoke nọ, m wee na-ajụ ụmụ nwoke anyị, ndị di anyị, ụmụ anyị, ndị nwere ike nga ha na-ajụzi oyi, ebe ha na-aga eri, ebe ha na-amaghị ebe ha kwụ akwụ, na-achọ ebe ha ya akpọta ọgwụ. Ma ndị si na ha abanyere n'ọdịnala, ha ịchọ n'ọdịnala bụ ebe a na-ebute ego, nọọ imewe ha n'omenala ozugbo ego esi n'elu na-ada. Ọ bụrụkwa ka ọ dị, ị na-ekpere Chukwu n'ihi na ọ bụ ihe ị kwesịrị ime, ị na-aja ya mma na-efechi ala Igbo n'ihi na ọ bụ ife ị kwesịrị ime. Ọ bụrụzi imebezie ya, ọ dịzie gị ka ọ bụ ebe esi ebute ego, ọ bụrụ egwu ego, ụba si na chi ka o si abịa. Mana imebe nke gị, ọ ga-enyere gị aka imebe ife mmụọ, mmụọ na-agwa gị okwu. Ikpebe ịdị ihe ekpete, mmụọ agwa gị na ihe mere na ikpe na ị naghị ekpete. Ọ bụrụ na imebi isi na ọka ịgọba mmụọ, na ihe iji agọ mmụọ bụ ka ị nwetebe ego, nwetebe akụ, nwetebe ụba. Akụ na ụba agaghị abịa ma ọ bụ na ọ dịghị n'akara aka gị. Mana ihe ma bụ na chi anyị anaghị ebunye anyị ibu karịrị anyị, na onye ọbụla na-akpọkwu mmụọ n'ime mmụọ na eziokwu, mmụọ agaghị ekwe ka ifere mee ya. Ọ bụrụ na onye na-agọzi mmụọ tata na echi o burogo ọgaranya, ọ bụghị otu ahụ ka o si aga. Maka ụmụnne m, ụmụ nwoke ndị sonyere ịgọ mmụọ n'ọfọ, ọdịnala bụ ka ọ dị mma, na ụdị dị mma ka isi eme ya, ime ya n'ụdị pụrụ iche. Ọ bụrụ ije istedi ịkpọtụ mmụọ gị, mara mmụọ gị, na-enye ha ihe kwesịrị ka ihe, ị na-eje na-agwọta ajọ ọgwụ. Ụnụ na-agwọta nke ya eme oru echi, ọ na ha gị nke ọ na-agị nka. Ọ bụrụ ya bụ ọdịnala bụ ka ọ dị mma. Mana nke ahụ ihe ma ọ bata echi, o mezie gị ịrabụ ụra, ịnọkọta obi ebe gị fiam, nke ahụ esorokwa na ọdịnala. Ọ sorokwa na ọdịnala. M wee ji ndụmọdụ wee bịa tata, ụmụnne m, onweghịkwa n'ụzọ ọzọ esi aga be Chukwu, enweghị apịa wee esi aga na be Chukwu. Ụmụnne m ndị banyere ịgọ mmụọ, ụmụ nwoke ndị banyere ịgọ mmụọ fụrụche na ebe a na-ebute ego. Ọ bụrụkwa ebe a na-ebute ego, ụba si na-achị. Ọ ihe m si ka m gwa unu n'ụbọchị taa. Ya mere gị bụ nwanne m, onye ọ masịrị ịdị na-agọ mmụọ dịka nwa afọ Igbo, were nzu gwachi gị okwu, were edo gwachi gị okwu. O nwere ihe gbagojuru gị anya, ndị kwesị onye ka ya na chi ya dị na mma, oje ebe dibịa ịgba afa. Gị na chi gị dị na mma, ị gaghị na-aga eri. Agwago m unu, abịa na-achịkọta ihe a na-emere mmadụ emere bụ ihe a na-emere mmadụ, dịka ndị oyibo si agụkọta ya, ọ na-asị 100%. Abịa na 100% ihe ị chọrọ n'ụwa, ihe ị ga-emere onwe gị bụ 70%. Dibịa ya emeziri gị 30%. Iji ebe dibịa gị na ya atụ alụ unu ya atụ. Nke izizi o bidoro na amachi gị gbara gị na nrọ n'abalị, iji ozi ebe dibịa gị na ya atụba alụ. Ọ bụrụ ije ebe dibịa, ọ gbara gị afa niile, ọ chịkọta afa, o ji ya ka ya nye ya afa, o dowa gị n'isi, ị na-agbagharị, ịrụọ nke ata, ịrụọ nke echi. Ụmụnne m, ọ bụghị otu a ka esi eme ya. Onye na chi ya dị na mmadụ ejebe dibịa ịgba afọ. Ihe m si ka m gwa unu n'ụbọchị taa, wee na-agwakwa unu bụ ụmụnne m, onye ọbụla ọ masị na ọ ya na-achite dịka ndị mbụ na ndị egede si wee mee, ndị nna nna anyị ha si wee mee, site n'ikpokwu chi ha na-agwa ha okwu. Onwe ihe dịka denja chọrọ ịbịa, ọ gbara ha ama site na nrọ. Ị mara na ị ga-ebido tata ji nzu, ma ị bụrụ nwoke, ji nzu gọba mmụọ. Chifo n'ụtụtụ, chọọ anyanwụ ụtụtụ, ma ọ bụ na ị nweghị ihu mmụọ, ji ya gọọ mmụọ. Ọ bụgodị na ị nọ na mba obodo anaghị ịnọ n'anyanwụ ụtụtụ gọba mmụọ, afụta gị adị ka onye ọjọọ. Nọ n'ime ụlọ gị kọọ mmụọ, mana ga agọ na ya n'itiri, gọọ ọnya, tinye ọkụ, gọba mmụọ. Ịkọsịa mmụọ, were nzu kọsịa mmụọ. Ị kara m nzu a ụzọ ịnọ, ka ya ụzọ ịnọ, isi n'aka nne gị karuo ya ịnọ, ka ọ ga-adị oghe. I were edo anyị maa anya n'etiti ọkụkọ ahụ ị kara, edo ahụ adịzi ya ịtọ. I werekwa edo maa n'iru gị, ka esi ama. A na-ama edo a na ikenga, iji ya wee maa na ikenga gị, iji ya kwuo okwu. Ịkwụsị okwu, jebe were ọjị
gwa chi gị okwu, gwa ndị egede okwu, wụọ ọjị dịsara ana nke ya, iwere nke gị taa gị na ọra gị, ịbịa wetakwa mmanya ịgbasara ana ịṅụrụkwa nke gị. Ihe ahụ bụ Holy Communion a unu na-eje na-anata n'ụlọ ụka. Ọ bụrụ na unu kwenye na nke ahụ na-eje na-anata na ọ na-enye unu ndụ, kwenyekwa na ọjị na nzu na edo na mmanya nke ahụ ịtụ na gị na mmụọ agbaa na ndụ na ihe ọbụla ị yọrọ na a ga-emere gị ya. Ọkwanụ ka ọra m n'ọnụ ụmụnne m. Ọ bụ na nkọbakwanụ na ihe gbasara ịgọ mmụọ chi ga-eji chi ga-abụ, mana a sị m enwe ihe gbagojuru unu anya, unu echefuna na ibiere anyị aka ma ọ bụkwa anyị na ekwentị anyị dịka isi wee kwuo. Onwe ihe gbagojuru unu anya unu ajụ anyị, anyị ga-edo unu anya. Sonyere na anyị biko nụ, shiakwara na anyị okwu anyị a ka o rutekwa ụmụ Igbo ndị nọ na mpaghara mba ụwa dị iche iche. Sonyekwara na anyị na YouTube chanel anyị, sonyekwara na anyị na Facebook peji anyị bụ Ezenwaanyị Ọpụrụ Iche. A sịkwa m unu ka emesịa m. Aka m bụkwa Ezenwaanyị Ogechi Ọpụrụ Iche. Ndewo m.